ngesi na ndị omelu kwadebe n'ọnwụ dị njọ. Egwe Ige Ugoli Wehu aka Onyame ezi egwu nke ndị Anambra ezi echiri agbala ọgụ n'ọma mbala ọgbaka Igbo worldwide. Mmụọ egwu a bụ tribute ka anyị agwa ngesi Nwụdalọ Nnemeke Ndibe. He was born in 1st January 1987 in the family of Nwụdalọ Nnemeke Ndibe in Umive, kindred of Umuajan, Umudeze, Mmiata, Anam. Ongesi ka anyị na-ekwu okwu ya. He was died in motor accident on Sunday evening, November 14th, 2021 with his friend Sunday Ugwu Anya and Oyebuchi Nwasuka Enugu State. Ice. Egwu ka na-eto egwu ije Igbo ka na-akpọ egwu. N'ụmụ ya ka Oliso Olisa Mamojelio Igbe na-ebu mụ ka mmanya ka ndị abịa egwu ndị agwa ngesi ngesi Ụdalọ anago ngesi oyimebigo onye ọma ngesi Ụdalọ Nwamụ Nnameke Ndibe onye obodo eze na mmịata ngesi ka anyị na-agwa ọhụkwule ọna oyibo ọnwụ na-eme ibe ọnwụ na-eme ụwa adọka ngesi anago Olise nwanne echu nwe iko Olise nwanne echu iko golungwe egwu nwegbu etu ngwuwe egwu Olise nwanne echu iko ibe na-ebu mụ ka mmanya ibe na-ebu anyị ka mmanya egwu ndị agwa ngesi anago ngesi Ụdalọ Nwamụ Nnameke Ndibe. Egwu a ka anyị ji agwa ngesi Ụdalọ Nnameke Ndibe mana eziokwu adịmasị onye o melu ya dịbezienụ igwe niile eje n'ụzụ. Ngesi mekene yununu ọgwa gịnwa bụ ezigbo onye obodo aka na-achị ọra. Ọgwa gịnwa bụ Chairman Anam Task Force New Delhi, India. Mekene yunu Ice. Ọnwụ ngesi na ọnwụ melalu ọnwụ ngesi na ndị omelu kwadebe n'ọnwụ dị njọ. Ka na-eto n'ụmụ mọba ngesi Ụdalọ ọnago mọblo n'ike aka na-achị ọra the chairman task force
ụmụana m odogwu Naịjirịa oge Kevin enago ngịsụ imebigo ọna na moto accident god enwe na odogwu Naịjirịa India bọnale nwe gbata ego oyibo nwe bute ego oyibo nwe nata Naịjirịa dịbụ mama ga-eso nduke nwe jelu bịa gbanwere accident nwe bịa nwe gbuo ga-esi ọ na-azịa onye ọma Kevin ka anyị na-ahụ esi anago ije igbo oho ice igede mubu nwanne si bụ enwe egwu ka nneto egwu ndị agwa ngesi ọnwụbụlọna mana ezogwu ngesi Kevin ọnwa ngwa bụ chairman Ibadigo ga-ejikere ede ndị ata na m na n'ude ngesi Kevin ọkwa ngwa bụ chairman Umuajan Brothers Association New Day India ọkwa ibe mere ka eji ekwe ọnwụ iwu na-eme ụwa ajọko n'ebe ọnwụ na-egbu ọzọ n'ebe ọnwụ na-egbu ọzọ ọnwụ bụ lungeso gesi anago ụdalọ nwamụ na meke ndị ba Kevin enago ọgala ka anyị na-achọ odogwo gịdụ ime egwu etu ogo m ụla ọnwụ ibe ọnwụ na-eme ụwa adọko ibe ọnwụ na-eme ụwa adọka ọnwụ bụlu ga-eso gebe anago egwu mana eziokwu nụnụ ka anyị kenekwa adaba ụdalọ nnameke nne gesi Kevin abụọ mụrụ nwa na asị gị kwadebezie n'ụlọ o nwere onye ma nọ ya eme mana ibe ọbụla dị Chineke nna n'aka uche Chukwu ya eme n'ụwa adaba ụdalọ nnameke nne gesi asị gị dara akwa ọṅụọ ngesi nana ọṅụ melalụ ọṅụọ ngesi nana ndị omelụ kwadebe egwu ka anyị na-etio n'ebe ọgbọ m ụlọ ọmụmụ nwe mụta ga-esi n'ebe ọgbọ m ụlọ ọmụmụ nne ga-esi dịka ụkwa debezo nne ga-esi kwadebezo ọgwụlụ nwa gị ka anyị na-akọwa ọnwụ ibe ọnwụ na-eme ụwa adọka ga-esi agbago akụ mana oli ezie ọba dị nwuto kedu maka orin ngesi Nnameke ọkwa nwunye ngesi gịjụghị mebigo nebụ nwa nụrụ nwanyị na ụlọ wee mụta morin nwunye ngesi ezi ogele kwadebezio morin kwadebezie ọnwụ bụlu ngesi o wutela anyị taa ka ọ na-ewuto kedu maka Chim Amanda
Wangesi Wisdom Song Amanda Kwadebezo Ochane metu tonto mwaka Nebu wa mamando Amanda Ngesi Wisdom Song Dezelo Amlowa na huro Amlowa ana huro Chimamanda Delio Ego Ibu nebe Mwibo Ice Background Nesu Well Ganetio Kedumaka Nnamdi Chumoba the chairman Umuive Youth Association aka Abalusangele Ekulungele nwo Etoseni Ogwe ekwulu nwo yi Mekele yi Ice You can net you Never mama nando Nade chuobasi Nade Ongyo Chamane Mweve Youth Nade Ongyo Etoseni Nade chuobasi do Kesi anago Nade Onge wa Etoseni Ogwe wulu mwodi iyo Nade Badebezo Kesi anago Manezo gulu Asidi gomanu Etoseni Ogwe wulu mwoyi Ochiora Mekene yinono Eku kanka na guo Eku nja kwa Ngeso dalo Onwu kule niwo Onwu kule niwo Onwu moto Nakote nwunro Onwu accident Bulungesi Onazo Kedumaka Azubika Nwudalo na mekenu Junior brother Azubiko the junior brother Nwudalo Ongi Azubo ime kwe chogo mola Makuseku Azubiko Nwudalo Onge wa junior brother Kwadebeze Onyamena wa Anamagwa ka mmanwu Na kwefu Ijego Nato Ubu wadesi po emweku Ibenebu muka manya Polisi wadechu iko Polisi wadechu iko Abalakara siale Kedumaka Odibo nameke Iko sawanam Odibo emu Iko so imebiko Iko wadebeze Iko wadebezo Aikenekwe Chiweze Ofozo The black man Oyoro Alumako Alumako Furniture Wamona Chiweze Ibebiko Chiweze Nebu wapu Ofozo ba Chiweze The black man Alumako Kenalo Nakija Batacha Nakije Libe Egu kanetio Nakanja la champion Egu kanetio Egu njijaibo
anyị nọkwa ya ugoli ice n'esu esu chiweta fọzọ megara ya n'ụlọ kedu maka eze bilo ekwe alọ smart aka mgbaga nwanne m odogwu mgbaga n'igwe aka na-eme ogo eze bilo n'ịbụ nwa m ahụ alọ egwu ka na-agụlele egwu iji oyi m egwu etu ogo m ụla eze bilo nwa ahụ alọ the smart onge mgbaga ongo kenaza onye nwe okwu kenaza mgbaga biko ọnwụ nwanne nke gị o ka anyị na-agbale eze bilo mgbaga onye nwe okwu kedu maka izuchu ọzọmene efat aka geyi na Malaysia arụndo ubi izuchu biko izuchu ọhịa mụ n'ịbụ aka na-eme ọgụ egwu ka na-egwu nwee atụ yi nno na-ebu magada egwu ka na-eto izuchu nwa ọzọ mana nwee atụ ọ ga-enwe n'ebu ụtọm ọhịa dịka ọhịa dịka nwa jọji nwee atụ ọgụ aji nno na-ekenelikpo anyị ji best odogwu na India ka nneto igwe iji akwa ga-esi o ka anyị ka na-agụ lulu ọmụ ngesi n'ala ọmụ melalụ ọmụ ngesi n'ala ndị omenụ kwadebe n'ọmụ dị njọ ụmụ nwa na-esi bụ enwe n'ebe alụsị na-ebu akụ alụsị ije igbo nata ije ogbo ebu ọkwabo ogbo ebu obuto obuta alụsị ije igbo nata ije ogbo ebu okwu obroko ọkwabo deme n'ebe alụsị na-ebu akụ alụsị ndị nna mụ ọgalide ọgba alụsị ije igbo nata ọgba ogbonga egwu ka nkene nne nwanyị ogbonga nne nwanyị ọkalịdị ọgba ọngụ nne nwanyị asọmụ alụsị ije igbo mana ezogwu kedu maka onye aka Ikechukwu Afọzọ aka Yesik Ikenga Ife mekene yunu na nkenekwe onye chọrọ mụ Amechi Ifat aka Davido Arondo Davido onge onye chọrọ mụ ime biko nwa Amechi Ifat onge Davido kenaza enugwalya n'ebe na-egbu ọzọ ebugo esi ụlọ alọ nwamụ na meke ndị ve na mmụ ive gosi eje egwu kedu maka Ikechu Chiwọba abụghị Chidi Gwoma ofu mgbaji eremoflo ọngụ n'ebe
níbo mo bá àìkó ìkéjú ìmọ̀ egwu ètò ogomola mà kwụsị egwu ikechu wọn bá abọ́ì acid ọ̀ngó acid wọ́mẹ́ òwúmbàṣì ọ̀ngẹ́ kẹ́nẹ̀mọ́ lò ọ̀ngó abọ́ì òwúmbàṣì ọ̀ngó kẹ́nẹ̀mọ́ lò abọ́ì ikechu tí wọ́n bá abọ́ì acid nọ́ gèsè ànágó ẹ̀ka ẹ̀nàgó abọ́ì òwúmbàṣì nọ́. Ice kanetili dịka mụba ogbe ma onye mmụ egwu dị akwa agha abịa onye aka mbido egwu m nwanne igwu na mba dị onye mmụ egwu dị izi nwanne m dịbụ nwanne ezi iko ya gba abịa mụ dịba nwanne izi gị ọka mbe nwere asapa ka nwoke mere nwoke ọ na-emu nọ ya akpa atụ na atụ ndebe mụ na nwanne m motivu wee mụ nkwado isi nwanne m mụ na ya gbaba obodo bịa tutuo ọnwa motivu nwanne anyị kendo wabụ na-achị enyo ya aga ije kedu maka Chinasa Emanameke aka oke osisi African oke osisi ọngụ Chinasa dịtụ oyibo biko oke osisi Africa ọnge nwe Emanameke egwu ka ji nwe bịa egwu ndị ije Igbo ọgbaka Igbo nọ n'ọgba egwu kedu maka Ifeanyi Raphael Nnameke Ifeanyi Raphael Nnameke aka Airport General Ifeanyi Kwadebezo Ifeanyi aka na-eme ọgụ Ifeanyi Raphael Nwamụ Nnameke Airport General ndo Kwadebezie Airport General ndo ọnwụbụlebiko ngesi ụdalọ ka anyị na-agwa lele ayis ebe anyị wemụ na-ege biko ka na-etio egwu ndị ije Igbo nada kedu maka onye ogbenye Iwọba aka Sidi nwaka nwa tupu mama si do onye ekwe Iwọba ọngụ Sidi nwaka nwa kenaza Kwadebezie egwu depụta m Chiko nebo mama Chika mọzemene m Chika Kwadebezie Chiko yi m egwu echu ogo m ụla Chika mọzemene m Kwadebezie ọ̀gá ọ̀kàkà ọ̀ẹ̀mú oyibo ekwule mụbirikene ebe igwe ọ̀kàkà ebe igwe ebe na-agba ụwa odogwu ebe igwe ugo ndị egwu igwu ije Igbo nnata wade ji gejako Benebu kamaya kanke nebigo Nubo mama geso Gesi nwe panugo
ịgbago nze egwu onge nwa ngesi ịgbago nze egwu ọbụna eche aka Royal Alliance one na Delhi India candidate yo ayi ụfọdụ efu ibu ya gwa ga-eso ọmụ ngesi nana ọmụ melano ọmụ ngesi nana ọmụ melano ọmụ ngesi nana ọmụ melano ọmụ ngesi nana ndọmelu kpọdebe ice mana ezogwu kedu maka Chineme ọfọzọ ife atụ aka yobo mekene yununu yobo nọ yobo imebigo akpalakarasị ale ịka na-eso na mengo oyibo egwu na-emogirigene ọgbaka igbo mụbụjumo onigbo eze ọka mkpọtụ ka na-eme maka ndị ala chapiọm nusilingo egwu ndị ruo n'ọbilio ọrụ ezogwu ezuwo ka anyị kene ụmụ anam APA Anam People's Assembly mana ezogwu kedu maka Uchenna Moses Okoye aka ochie dike Uchenna nọ nebu nwa m Okoye Uchenna Moses Okoye ongo ochie onge ochie dike emo ochie dike emo ochie onge oji 50 emogo onge odogwu yere choma 50,000 nubo mabu Uchenna oji 50 emogo na lungozo Uchenna Chairman Anam People's Assembly New Delhi India mekene yi egwu a ga-aja gwa ngesi ụlọ mekene yi ka nkene kwa mmadụ ka na meke eze ndị Igbo mmadụ ka nwamụ na meko Ibudo mebigo mmadụ ka egwu anyị ga-agwa ga-eso dalụ anago ọhụụ n'iwo onye ọma mmadụ ka nwamụ na meke eze ndị Igbo nkwadebezo ice na-enwe ice atara afọ kedu maka Austin Okafọ eseji ekene yi Austin ongo ozugbo imebigo eseji Austin nkwadebeze eseji kenaza Austin ndo ka nkene Nnamdi egwu atụ mekene yinunu ice ọmụ ngesi nana ọmụ melano ọmụ ngesi nana ọmụ melano ọmụ ngesi
ngesi n'ala ọnwụ melalụ ọnwụ ngesi n'ala ndị omelụ kwadebe ọnwụ dị njọ gbara eziokwu Nnamdị egwu atụ eze nwanyị Yesu Nnamdị ọgụ eze nwanyị Yesu nọ Nnamdị odogwu eze nwanyị Yesu ka nnetio dịbụ onye ka oliso walize nwanne Chiko wepụ nwanne udeze nwanne m anwụ n'ebe aba daisi ka ọ na-amasị na ka ọ dị alachapịọm ka nke na mgbago do mgbago na-alụ ndị egwu ji bido dịbụta m Obiọra nwanne atụrụcho Obiọra nwanne atụrụcho eso dalụ ka anyị na-akwa egwu njibido efu ka ndị akwa ga-esi na ka ndị tie esi aba unu ka ọ gbazie ebi Ikechu Ogbole nwanne zuru nwanne m abalị gara asịala iwa dị n'iya o kedu maka Azubike Joseph Owodo aka Ezak nwa ụmụọbana Ezak nọ Azubike nwa Joseph nọ egwu ije ka na ulu ejikọ emu na mmụọ oseja ka nke Azubike nwa Chidokwe Azubike Chidokwe dubaka na-eme ọgụ Azubike nwa Chidokwe n'ịmụta m ebigo Azubike aka Elili nwa m enwere m ana m nwanne ị ga-abụ elili ejike ego ị ga-abụ ọdịnarị elili ejike ego udo m na-ebu ebigo injinia na-ebu nwa mmụzi akpụ ekwuke na-alụ na keje kalesịa egwu ka na-etio ka nke n'ọhịmụ n'osoli n'oso jita ka ọ na-akpọ na ka ọ je kalesịa ka nke n'ọhịmụ ọcha miliki ọcha ban konetio ọjà miliki ọjà ban kinejo maneku kana ku ekanje kaliso ibuto mutu bika wansube ongo base kona mo wande jegwe bigo jogu sube keyboard kona mo ibuto me mai manager tomo nyamyo ai bishi no ai bishi manager tomo nyamyo kanke neche ma engineer kobo abo de magonga anoze goma oja tole mo imebigo
onye chọrọ mpayọs oge nnọ ba ka nkene amecho rayasi ọnọzugbo omenanya leyo imebigo kenele m izichukwu izichukwu keyboard izichukwu ụkpala odogwu na amale egwu ọnwụ nke si n'ala ọnwụ belalụ ọnwụ nke si n'ala ọnwụ belalụ iyede mana ezeokwunu kedu maka lọjinus egwu atụ eseji malọjo eseji lọjinus ndo ọwụbulu ga-eso ka anyị na-agwale kedu maka dozie obugo okechu mekene yinunu dozie bugo okechu engineer classic man mamiatanam oyoma dozio the classic utomu dozie bigo classic no egweja we bigo ohun kuliona idumaka Edwin Igem Omega Edwin Debuto mebigo Edwin Omega Igem Ohemu Edwin Kwadebesio Ohun na-ebu ụwa adọka ohun bulugeso kaina kwale ohun niwo ngesi anago ọbalẹ̀bọ̀wálẹ̀ Idumaka Igwebike mmadụ bụ eze aka Danger Marine Danger Kwadebeso onye ọma Igwebiko Dibomebebiko Igwebike nwamba eze Danger Marine nwoye obodo eze ọnwụ nwanne kemuo ka na nwale Igwebike mekere ya ka nkenekwe ike gboo ike lọngụ mekere ya ike iko Olize nwanne chu iko ike gboo ike lọngụ kwadebezia ibe ọnwụ na-ebe ụwa adọka ọnwụ dodogbo ike gboo ọgbàlẹ̀wálẹ̀ níbo má bọ̀ ọ̀hún mọ́ ọ̀hún Okoye Mampas ndo neke na lengo ọ̀hún Okoye ọ̀hún ọ̀gọ́ egwu eji agwa ngeso dalọ anago ọ̀hún kulie n'iwo utasdet koze na ọ̀hún kwadebeze ọ̀hún Okoye níbo mẹ́bẹ̀bìgo Mampas ugo ndị egwu ugoligoliko egwu ka nneto aka eji ekwu ọnyọm ụnyame na agwa ụmụ nwadị si bụ ewe egwu ije igbo nata onye chọrọ ma na-egwe bigo authentic ọda bụ nwanne Sunday onye egwu ka na-egwulo authentic onye chọrọ ma na-ekwe
ọgala mesịrị bụrụ ọgala nkwata egwu onye chọrọ ma na-ekwe ịbụ nwanne Sunday nwanne Christian nwanne Chikelo nwanne Jadinis nnọọ mana eziokwu ice danke n'obembe ikechi obembe obekete kene boys chukwu emelio egwu ndị ije ka nneto egwu ndị ahụ ga-eso n'alọ Kevin anago na moto accident na lodogbo Kevin na wana ndokwa egwu ndị bịa ka isi ana ụna ka anyị na-ana ndị otumu ka anyị na subscribe to this channel. Please subscribe. Please subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very, very free.